anyị chọọ ka ibiko ka ị kọwagodụla anyị onwe gị wee kọwatụla anyị ihe ọma na-eme n'Ọjọrọ na ndị kwesịrị ịbịa n'Ọjọrọ na ka esi bido na ebe Ọjọrọ dị ya bụ eze nwaanyị Ọjọrọ. Nwanne m nwoke ọ ihe bido gboo ọ bụrụ n'iru m ka o bidoro ọ bụrụ n'iru nna m o bido gboo akụkọ akụkọ ya kọtakwuo ya m chofu n'iru nna m kọkwara m and ego iji vu ya ọ da ata osimiri ka ọ bụ o nwere ihe mkpapịa ụkwụ dị n'ebe ọ nọ ọ ngozi ka ọ na-enye mmadụ onye bịa na gwụsa obi gị bịa ọ na-enyekwa ngozi ị chọrọ ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi ma ọ nọ n'ebe ọbụla ọ nọ na ọ bụrụ ọsọ na Enugu steeti ka ọ na-arụ ọrụ ọ na-arụ na the whole world ka ọ na-arụ so mụ na onwe nke m o rutere